ụbọchị ọma nụ ụmụ Igbo ekele mụ n'ọzọ. Ụbọchị taa bụ ụbọchị ọma chiefogo chifo onye Chukwu oke abịa ma ekele ala nga n'iru ndụ a na-eto ogologo ya ọma na-eme ọ na-asọ onye na-eme ife ọma ya jide nke o ji, onye na-eme nke ọjọọ onye arapụ nke o ji, ka akwụ n'ụzọ eziokwu ka anyị nọ n'ife ọma na-eme ife ọma. Ụmụ Igbo ana m ekele ụnụ ma na-agbata ụnụ na Heritage Global TV ụbọchị nke taa ka anyị nwekwa ike ịnọkarịta ụbọchị nke taa wee tụgharịta uche maka ife na-emesị na obodo anyị na mpaghara mba ụwa ndị ọzọ. Ewe na-asị biko ọ bụ na isonye ma n'ife a na-eme na ịsọskraịbụ ma na Heritage Global TV, biko gbaa mbọ kere ife na-echezi, gbaa mbọ ekwela ka mmadụ bịa chetara gị ọzọ. Gbaa mbọ gaa bịa aka ka iso n'ife a na-eme, gaa sọskraịbụ gaa bịa aka ka idesokwa n'ife a na-eme so atọ oge ọbụla ya nwetara ntịnyere ozi ọfụ ke na ya amatakwa n'ife na-eme sokwa na ndị izizi ga-eso mata na ozi agbatago ka isokwa wee mata nwa dị ozi dị mkpa egatakwana ihe nke m ga-egosi wee wekwa ọhara ahụ wee gosikwa ndị ọzọ wee tụgasịkwa uche n'ime ya. Ọkwa ebumnuche nke gị nwa wee wepụtakwa n'ime ya ka anyị ji atụgharị uche ya ka anyị ji nwee dịse Heritage Global TV ebe a na-atụgharịta uche nwanne na nwanne ka anyị esi na-eme ndụ a na-aga ogologo, ndụ a na-aga ọfụma, ife niile na-aga n'anya ya ka o kwesịrị wee na-aga. Nke anyị adịghị emeta ọfụma anyị kwuo na adịghị emeta ọfụma, nke a na-emeta ọfụma asị na na-emeta ọfụma anaghị esokwa ụzọ nke emetara ọfụma maka na ife mere mma ka a na-agbọ nwa mma. Ọ nwere ife ndị Igbo kwesịrị ịmata, ọ bụrụ isi niile kwọchara akwọcha, ọ bụlọ isi niile kwọchara akwọcha bụ nke big man. Ọ nwere nke eji wee blọk, ọ nwere nke eji blọk wee bute, nwere nke afụfụ butelụ. So ka anyị hapụ na ihe dị n'eze ka ọ bụrụ ife edita na nri ọ ife atata n'anụ. Ekene m n'ụbọchị nke taa ife chọrọ ka anyị tụgharị uche n'ime ya n'ụbọchị nke taa, ozi ji pụta n'ụbọchị nke taa bụ ana m ajụsị ihe alụ na-eme n'ala Igbo. Ewe na-ajụsị kedu ihe kpatara ihe alụmanị na ihe ọjọọ na mpụ niile dị iche iche ji eme n'ala Igbo n'ụbọchị nke taa. Maka na ọ dị otu a mbụ ọ na-eme Chinefo ọ na-abawanye, Chinefo ihe alụ a na-abawanye, ihe ọjọọ a na-abawanye, mpụ na alụmanị a na-abawanye n'ụzọ dị iche iche, a na-afụsi ihe ọjọọ dị iche iche. Ihe adịghị emesị mgbe a na-emesizi na be anyị omefe adịghị afụ mbụ mekwuzi sef ọnwa karịzie ndị okenye adịghị akazi nka. Ife ọma adịghị emezi n'ala Igbo, a na-emezi ya na-achụzi ya n'ụzọ na-adị ọcha achasị weta ọcha kachasị weta ụzọ dị dị iche na-achụzi. Ewe na-ajụ sị kedu ife kpatara ihe ọjọọ ji karịzie n'ala Igbo taa? Ọkwa maka oke ọchịchọ. Oke ọchịchọ butere ya na ọ bụghị maka oke ọchịchọ ka ihe ọjọọ esi karịa. Mmadụ ji afụcha nke bụ eziokwu hapụ nke bụ eziokwu, mmadụ ji afụ nke ọma hapụ nke ọma sobe nke ọjọọ. Ọnya bụ ihe na-ekwu ife a, ihe ọjọọ wee karịzie. Mpụ na alụmanị ihe ọjọọ, onye fụta osisi weta ka e gbuo, ọchara acha asịsị weta ka elie, ọchara acha asịsị weta ka elie, ma nke bụ nke gị weta, nke bụ nke mmadụ weta, ezutere weta, atụtalụ weta, weta n'ụzọ dị mma weta, weta n'ụzọ ọjọọ weta. Ndị okenye sef ma ndị nụkwụ ụlọ sef a na-ajụkwụzi ese were eri. Ajụghị ese were eri, ọ na-egbu mmadụ, ọ na-ebute ihe ọjọọ. Ndị nna anyị, ndị mama anyị ha na ndị nna anyị ha a na-ajụzi ese n'elu kịta ebe ihe si abịa, ebe ego si abịa.
ebe esi asị na esi ebutesi ike a na-ajụzi ese eweta ha na na-eri emepe ọnụ a na-achafu eweta na na-awụdede ọnụ a na-eri onwe ya ifezi mmazi ka ebe ihe na-esi abịa enwe na-asị oge ndị be anyị ga-ebido wee jụba ajụjụ dị otu a jụba onwe ha ajụjụ dị otu a ka ihe kpata ihe ọjọọ ji karịa n'ala Igbo taa ka ihe kpatara ndị be anyị ji nwee oke ọchịchọ taa ihe ọjọọ akarịzie oke ọchịchọ ka eme maka na onye abalị ịpụtazie ebe dị iche iche ndị nke na-alụ alụmala na-alụ ndị nke na-etinyesi ndị mmadụ isi na ụlọfa a na-etinye na-aga ndị na-agwụ mmadụ ajọ ọgwụ a na-agwụsị ndị na-enye ndị mmadụ ụdị ọgwụ dị iche iche dị ọrịa dị iche iche a na-enye ndị mmadụ ndị na-anya etipịa ndị afịa mmadụ a na-emebisi afịa mmadụ ụzọ ndị dị iche iche ndị na-anọchisi ụzọ ndị mmadụ ka ndị mmadụ ga n'iru onye ọbụla afọ na ọ bidogo na bido rụba ụlọ Chineke egozi gị obido rụba ụlọ eje ebe ha egbokọrọ ọgwụ dojiere ya n'ụlọ ya ihe ọma a na-asọzi ndị be anyị nsọ ịpụtazie ụmụ okorobịa gwụsa ebe niile ihe ọjọọ edolu n'ala ịpụtazie na vileji si dị iche iche n'ala Igbo na ụmụ okorobịa niile achịpụzi aka ha chabụzi dibịa ọnwa ha dibịa ma n'ime ha onwe onye jiri mụọ dibịa nke jekwa ebe o ji ọrụkọnata ụmụ osisi dị ya ọrụọ ụmụ ife ọdọba ihe dapụlesi bido gbugbo ọgụ ọbụla ọkụkọ dị ya gbugbo obodo egwu dị ya o bidoro na ndị mmadụ ego ọkọ ọchịchọ ebido edubia ọka afa ọzọgba ọka afa ọ pụtazie ọ na ndị mmadụ ego na-egwu ndị mmadụ wayo debe arụ na ya bụ netiv dọkịta ya ma ihe a na-eme ya na-agwọ mgbọrọgwụ na-agwọ mgba ahịhịa ya ma maka anya ọgwụ mara anya mgbọrọgwụ mara anya afịfịa mara anya ịgwọ ọya mara anya inye nke a ofu onye mgbe ihe niile ahụ emesịa dị ndogide feda dị na efe nọ mara nwoke nwere isi ọ na-agwa ndị mmadụ ego dị ego maka gịnị ọ na-achọ ka ọ bụrụ mmadụ alụmanụ eji wee bizi isi ndị okenye abụ nke ha kazi nke njọ ndị mmadụ a na-agọdizi ibe ha onye fụọ ife ịga n'ihu ememina ya onye fụ ka ihe ọ na-eme na aga n'ihu ememina anapụ yapịa nke ọ na-eme afịa mmadụ na-azụ step ọ na-agazi aga gị na nwanne gị na-azụ afịa anya ukwu gị akajizie nke gị nwa ọ pụta fụ na anya ị na-elele karịa anya nwa echi ọ chọba ka esi mechi ụzọ nke gị o mechie ụzọ nke gara ịga n'ihu ka ọ bụsị na anya nwa agazi ọzọba so ụmụ ife na-abụ ihe na-aba anyị ebe na-azị ndị be anyị ha mata na ihe ọbụla nwere mbido nwere oge ihe nne n'ụwa nwere oge ihe na nwere oge mbido ọ nwere oge oke ọchịchọ nwere oge ichu ego nwere oge na-edonere anya ana nwere oge ime ihe ọma nwere oge ị ga-eji na-enye ịtụ anya ana ma ife na-eme n'ezinụlọ gị ọkasị na ezinụlọ gị onye ọbụla ma ihe na-eme ezinụlọ ya ma ihe na-eme ezinụlọ ka iwe mmadụ ka esi hazi ị na-ha na ezinụlọ gị n'ụmụ gị ọ ụmụnne gị ọ ikwu na ibe gị ịfụ na onye a na nwekọ onye asị aga ije ihe ọ na-amadị ama kpochigha ya azụ gwu ya nke bụ eziokwu ka ọ hazie ozi ya and ihe ọzọ bụ ọ nwere ihe na-eme n'obodo nkịta gbakara na ụfọdụ ndị mmadụ amaghazi ebe akwụ akwụ ihe na-agwa ndị mmadụ bụ ịmara ebe ikwu kwụsị ike na osi ike ebe ọ bụla ị nọ tozuo etozu ihe ọbụla eji emedapụ ihe ọbụla na-emebe a so that agbaba ndị a ka iso na ndị mere ntozu ọ bụ nọọ na iso n'otu ụka osi ike n'otu ụka ọ bụrụ iso n'otu ọdịnala na osi ike tozuo etozuo so that onwe ka esi megide ife nụdat na onye dota debere isi eje n'akwụkwọ ọnya eje n'akwụkwọ ya na-esi afụ dat na onye mee ntozu ọ bụrụ onye ụka o mee ntozu onye agbatakwara ị na-agbapụta n'ụlọ ka taa mmadụ nwụọ asị na ndị fada asị na onye ahụ abịa ọ ya akwụkwọ ụgwọ na o ji bife nie ya ụkọchukwu na-akwụkwọ ụgwọ bife nie ya ọ ya gbatara ya bikọta ime ntozu onye ọdịnala nwụọ asị na ofu ife ahụ na o ji ụgwọ bikọta ime ntozu achọba ka esi onye abịa kwụcha ụgwọ na bifo ya ebe nye onye ọgwụ ọ bụrụ na afịa ka ị na-azụkwa ọ dịkwa otu na biznes ebe ọ bụla na-azụ afịa tozuo wepụta obi gị tozuo onye ife na-eme tozuo onye ife na-eme so ihe ọ bụla na-eme ka na-aga ọfụma akpọ ọgwụ nke akpọrọ gị za
ebodo na ịbụ na ị na-eso na ndị dibịa mgbọrọgwụ na mgba afịa ndị dibịa tozuo ịmara ebe ha na-eme itozuo ga soro ifa tozuo ka a mara na iso na ndị dibịa iso na ndị na-egwu ndị mmadụ wayo ndị na-apụtasị na ha azụ si na ha gọdị ndị mmadụ eso na ndị ahụ mee ntozu ka a mara na agbọ ndị a iso na ndị a ka ụnụ gara ịbụ ndị na-ama arụmana arụsị arụmanya apụta afụ ndị na-aga n'ihu ebuchiga ha azụ ụbọchị ga-esi weta n'ihu ọchịa enwe special seat n'ụlọ ụka ha na-anọ n'ihu oche mana ha si ebe apụ ozugbo echebe ajọ echiche chọba ndị anyị ezigbo ndị anyị agwọrọ ọgwụ ndị anyị ebuchighị azụ esi na ebe onye ọdịnala onye omenala ịbụ onye dibịa ụbọchị fọm ụtụtụ na anyasị obi ọjọọ ejughị obi na-achọ ndị ya egbu ndị ya adochighị azụ ndị ya eji tinye enye ure ndị ya eji egwụrọ ọgwụ ndị ya eji gbu egbu ndị ya eji mechi ụlọ ha ndị ya ebuchiga afọ ha azụ ndị ya emechi ụzọ ha otu a ka o si dị wepụ n'aka n'ihe ọjọọ ka ihe ọjọọ hapụ n'ala Igbo ihe na-eme n'ala Igbo taa bụ mpụ na arụmala bụ omume anyị a na-emekwuzi na nwoke na-ere anụkwụzi nwoke nwaanyị dị anụkwụzi nwaanyị a na-emegidesizi ya abịa na-aba anyị ụmụnne anyị na-eme ihe onyonyo ya wee kwe na-emekwuzi ihe onyonyo apụtazizi asụ na ihe abụọ omenala Igbo ọ bụ omenala anyị ka ọ bụ omenala anyị niile ihe na-emebisi na-agwụ ha ntara ala ọka ya esiga n'ihu onye ọ bụ ndụ ka ọ bụ ihe ọjọọ ka ọ bụ ka ndị anyị were n'oge wụbaga enwe n'ofe maka ọ bụ aka mmadụ ihe ọjọọ akadịgo na be anyị ya ka m ji azụta asị ka ihe gbata ihe ọjọọ ji ka na be anyị ndị be anyị ka ajụọ nwaanyị ajụjụ ka a kwụsị na ihe a na kịta ka bụ oge a mmiri ya ebidogo ezobe ka a bịara n'oge chụbụ ya maka na ọ na-eme afọ oke obodo n'ọmụ ahịa na ọgba anụ asụ na ọgbọ ka ọ bụ echekwara ọnụ maka na ọ mana ọnwa ka o si ya na-abịa ihe na-ajụ ụlọ mmadụ egbuzina nwanne ya ọ na-akwụba aka ọtọ ịfụ ka nwanne ga-aga n'ihu kwadoro ya ọ bụ na onwe ụdị onye maka enye nwanne nyere ya anyamaka na-efuru na afịa na-aga ọfụma unu eji azụkọ afịa ọnụ gosi ya ụzọ na afịa na-aga ọfụma igoro nke igwe na nwanne goro ya aga ọfụma gosi nwanne gị ụzọ echere nwanne gị ajọ echiche ụpụ ajọ echiche anyị na-ebuchi ndechighị azụ na-ebuchighị ndebe azụ n'ụbọchị taa onye fụ nwanne ya ọchụkwa ka egbuo maka iji ego nwanne na-egbusi nwanne ya taa maka iji ego onye na-egbu oyi bịa maka iji ego obodo esu ibe ha imi taa maka iji ego mmadụ fụ na onye anyị na nwanne dị na mma obodo eje lee ya nwanne gị nne ji nyere ya bụ wee gbuo ya ka iwee gbata ego nne gị mụrụ n'afọ zụrụ ọgụ zụchago ebu ọbụrụ mmadụ iwe ya je gbuo ya ka iwee gbata ego nna gị mee ihe a iwe ya je chụrụ aja iwee gbata ego ụmụnne gị sefụ iwe wepụsị ya ha ọ bịa kpatachi ego gị na nne na-eri ego niile na-akpakọsị ihe ọjọọ ewekarịzie mpụ na ọya dị iche iche dị na be anyị ndị okenye aja ajazi anyị anwụ epụtara ihe na-aza mmadụ amaghịzi anyị anwụ mmadụ amazi nke a na-emezo nwaanyị nke a na-eme nwaanyị nke mmadụ na-eme anyị amazi nke a na-eme nwaanyị nke mmadụ na-eme anyị ihe nna bụzi anyị ji aka emezi ihe niile ihe eje n'ụlọ ọgwụ n'ala Igbo na-efo nke ndị ahụ dị ya ụmụnna anyị ejikwa ka ha na-emegburu nwaanyị sefụ mmadụ ji apụta fụ na ihe a adịrọ mma mmadụ eji kpọkọchi ọkụ gbujuo n'ife na gwuri ya je debe n'afịa na-ebi ndebe anyị na-aṅụ na nwụsịsị mmadụ esi egbe agbapụ jebe China jebukere ha nwụrụ na China bịa taba anyị ndị be anyị na-eri na nwụsịsị ihe na-awọkọ ọchịchọ onye ma ihe adịrọ mma ijeburu belata ka ndị be anyị rie ka ha nwụọ mmanya ahụ na-aya kwesịrị inwe ezigbote ọgwụ na mmadụ ihe a bụrụ ọgwụ nwụna eje bụkọsị shọpụ bụrụ ihe na mmadụ iko wee hazie na-ebi ndebe anyị unu ji ego nchakwa rụọ ma mmanya ụnụ chagba mmanya bụrụkacha mmanya bụkọrọ ihe ndị dị iche bụrụ kọlọd nwụrụ anwụ ihe kemikal wee wujuo bụrụ ndebe anyị na-aṅụ enwecha kidney na-anwụsị kansa na-egbusi ndebe anyị mmadụ na-anwụ n'ike maka ọkọ ọchịchọ ihe na-aba anụmanụ na-eme na be anyị anyị ajizi ka ihe jikọ anyị ọnụ ihe ọjọọ ka ọ bụ anyị nwabụ ndị Igbo anyị jizi ka ejikọ anyị ọnụ omume anyị adajụkwụzi njọ na-aga n'ihu mmadụ na anyị abụzi ọgaranya Chineke egozie gị ike bụrụ mmadụ otu ma Chineke zi gozie gị nabata ya n'obi ọcha were ya hazie onwe gị hazie ezinụlọ gị ka ihe na-agara gị ọfụma ndụmọdụ ka m ji wee bịa ka ahapụ na ihe ọjọọ mmadụ eji na-eti aka n'ihe ọjọọ mmadụ eji na-aghọrọ ibi ya mmadụ eji na-eri nke onye ọzọ efu nke oke mmadụ hapụrụ mmadụ oke ya were oke nke gị ebe e kere oke kesasị oke
iru ebe ahụ ịmara nke bụ nke were nke gị ewere nke onye ọzọ were nke were nke gị otu a ka ngozi dị ije je were ngozi onye ọzọ ji hapụ ngozi nke onye ọzọ were ngozi nke gị ịchọpụta ndị iji egbu ka iwe were ngozi nke ha hapụ na ihe ọjọọ dị n'obodo onye ọbụla fụrụ ọ aga n'ihu n'obodo kwadoro na ya nwanne gaba n'ihu kwadoro ya ọ bụ na aka na ihe ọjọọ anyị ka mmekọ mata n'ụbọchị taa ka atụgharị uche onwe ịgwasa okwu a onwe efe mma mebi na echite nke gị nwa atụmatụ nke gị nwa ewepụta ije na kọment sekshọn itinye ebe a ka isi ebe a wee tụgharị uche n'ime ya ka wee mana ụzọ anyị esi wee mee ka anyị wepụta ihe ọma na be anyị wechigo wezi ndụ ha na-ebi mbụ maka na ndị be anyị na-ebu ezigbota ndụ na mgbe gboo ihe dị na-abụzi ihe na-agbazi agbasị na be anyị ndị be anyị wetara n'afụfụ adọba ma shekwel anyị tụrụ na adọba na shekwel adọgidegidegidegide adọnọgide ịfụ nwata nwoke agbabiri nwụọ epụtazi ụmụ okorobịa na-anwụ n'ike n'ike ụmụ agbọghọbịa na-anwụ n'ike n'ike ụmụ nwaanyị shantị na-epụta ofe ụmụ agbọghọbịa ha nụcha otu nzuzo dị iche iche epụtasị asị na ihe abụọ ya afọsị ha ụdị dị iche iche akwacha akwa epụta ebe a na-eme emume efụcha ụdị otu dị iche iche nke ụmụ agbọghọbịa dị iche nke ụmụ okorobịa dị iche ihe ndị na-abụ ka ihe eji eme ọkọ ọchịchọ ka anyị ebute ike ka ebute akụ ndị be anyị ka were aka anyị dụọ onwe ya ọdụ ka anyị rie na-adụ dụọ onwe ya ọdụ ọkaligo adịghị anyị niile mma ọ bụrụ iso ebe a gaa pịara m dabel aka ka bela na-arị nge gịrịgịrịgịrịgịrị ka a na-aga n'ihu gaa sọskraịbụ ba tụba na ozi ya tụsaba ozi ya ebe niile ka ozi ya ruo ebe niile ntị ka ozi ya ruo ndị si na-abụ ndị isi anyị ntị ka ozi ya ruo ndị ọkpara anyị ntị ruo ndị nze anyị ntị ruo ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị ntị ruo ndị nna na ndị nna anyị ntị ka a na-aghọta ka a na-eche nji ka a gbanwee n'omume ha oge erugo agaghị na-ekwu ọnụ ga-ekwu okwu dị mana ntị ga-ege ama adịrọ anyị ga na-ekwu ọnụ kwube akpamafọ mmadụ ka ọ bụ anyị ma akwụsị ọ ga-adịrụ na mma ụbọchị nke taa anyị afụta ga-afụkwu echi ụnụ ga-apụ dị dọbata n'udo chukwu ga abamado ụmụnụ niile dobekwa anyị niile anyị ga na-achakekwa ka na-enwe na-aga n'ihu nka ndụ ihe ọma ga na-abịara anyị a masị na-agazi elu aka m bụkwa Heritage Global ebe a na-agbaza ozi ezigbo ozi n'ikuku agaziela ụnụ